Somadu. Hey! Egwu mekeli jejebe. Egwu mu jelu malonye. Egwu mu jelu malo Emeka. Emeka n'Igbo. Okanume bụ nwanne m. Kaka egwu mu jelu malo. Chief, atụwaju ndị Igbo na-abịda. I nwere obi salisali. Okasio. I nwere obi salisali. Onye akpọrọ Emeka nọ na-emekasị ego. Onye akpọrọ Okasị nọ bụkwa ọkasị akasị. O nwere obi salisali. Onye kpọrọ atụwaju o so na memba ndị nwere obi eji eri ego. Atụwaju n'ịbụkwanụ nnukwu mmọnwụ. I nwere obi salisali. Ndị nwere obi salisali. I nwere obi salisali. Ndị nwere obi salisali. Atụwaju ndị Igbo na-abịda n'ịbụkwanụ nnukwu mmọnwụ. Nne mụrụ gị mụrụ nwa. Onye ji gị ji mmadụ. Dịka mụ na-ekwu ka ụmụ ụwa wee nụrụ olu m. Egwu m bịalụ mmanụ gị. Atụwaju ndị Igbo na-abịda. Isi m gaba n'iru ma m atụ n'ụjọ n'ịnọ ya. Atụwaju ndị Igbo na-abịda. Asị gị na ijebe ọ ga-adịrị gị mma. Ịnaba anabi ije awele. Ọnụ mmadụ bụ ọnụ Chukwu. Okasio. I nwere obi salisali. Ndị nwere obi salisali. I nwere obi salisali. Ndị nwere obi salisali. I nwere obi salisali. Ndị nwere obi salisali. Okasị ọsị m kenelu ya. Ezigbo ọkpụ aka ya n'ụmụ uche na nsọ. Chief Chinonso Ezechukwu afụ nwere danna na onye bụ national mayor na The Win Brothers Club na Bida. O nwere obi salisali. Kedụzi maka Okechukwu Enemụọ Akịrịka Nwarupu Agụrụ n'Enugwu Abukumanụ. Durable Director n'Okenik Investment Limited. Hardware Tools Dede na Abuja. Kenalu Mezi Oyikinu Ikenna Okafọ Sajin Idu ezigbote nwa ọkụzụ Ibribe Ọgada. Kedu maka Akụdị na nwa
Umuchu Ebeko Nigeria Limited na Abuja Nwere obi sari Ndị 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 nwere obi sari Egwu mekele ije jebe akpụ Ka jeke n'oyimu Ndị bụ ọnụ Igbo na-akpụ Brother me Bonti ọnụ Igbo Na temple ọnụ Igbo Aiwe na-ekelezi nke m akọrọ m Uda mgbakọ ọnụ Igbo Ada dị ọra mma Ọ ga-adịrị unu mma Onyeoma bishọp na-ekene unu Ha nwere obi sari Ndị nwere obi sari Kedu maka ebe ọnụ nwa nkwọ Ochi na nwata Isi ngidi na-akpụ Na onye bụ House of Rep Orumba North and South na Abuja Be ọnụ nwa nkwọ Onyeoma bishọp na-ekene gị Kedu maka Man City Omere ọra na-akpụ Anyị wee bata akpụ ugeze wee na-ekerezinu Emeka anyị Omeka nne ya Kedu maka Basiri ọjị akọ Ọzara bụ onye isi egbe Chi ya na-ezeri ya mmụọ High tension I wee kpawa ozi ikoro Obo ndị egburu Nwasatụ Okechukwu Kedu maka ụzọ nna m echine Ụzọ nna Chimezie Onowu nke ndị egwu Aka onye wetara I wee na-ekene onye ukwu Ugobuzu Ọchake Sunday na ndụ Ọ ga-adịrị unu mma Unu nwere obi sari Kedu maka injinia Asatọ Aisent Umez Ọ ga-adịrị unu mma Anyị wee na-akpọpụzinu Innocent Nweke Ọnọdụ ga-adịrị egbe mma Kedu maka injinia Okenna Igwe Okoro na Iko Onyeoma bishọp na-ekene unu Ndị nwere obi sari Ndị nwere obi sari Anyị wee na-ekenezinu Ịgba na-ere ụzọ igwe Kedu maka eze amụsụ na-achị Anyị ejebezi Imo steeti Ka anyị kene ezigbo ọyị anyị Ọbaino aha mba Vice Prince Maranatha International School Ọbaino Ọ ga-adịrị gị mma Anyị wee na-ekene ezigbote nna anyị Chief Banadi Onyeka A na-egwu achara na-etonu The Mayor Ị ga-adị ka nka Onyeoma bishọp na-ekele gị Anyị wee na-ekene Benson Eze Ọnwa na-etiri ọra na-ebi isi Kedu maka Ọ dịrị anwa bụ Ọdịna mba na-akwara akwa Honorable Kedu maka eze ugwu mba John Nsọfọ nke izizi n'ọka etiti Ya na ezigbo nwanne ya ọrụ aka ji obi Ọsọfụ ukwu St. Anthony Bread n'ọka etiti Kedu maka Silver Rose Ọcha aka na uke Aka ji ugo dị ndụ Onyeoma bishọp na-ekene unu Ma nwere obi sari Ndị nwere obi sari Kedu maka Geoffrey Nwankwọ
otu onye na China kenelu mezi oyi anyị kendi agirigbo oke nwa na Malaysia Onyeoma bishop na-ekene unu I nwere obi salisali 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 I nwere obi salisali